I be kwana ka isi abịa ọzọ n'ụbọchị nkịta ada na ndị dibịa niile nọ n'Okija ụmụ afọ the video ndị dibịa niile nọ n'Okija apụtago ka ha mee gịnị ka ha yọọ Soludo ka ọ hala ha nwanne ha nwoke. We were hammering on this thing, so I said, what is the feed? Because nwunye Kehit je program Yambaba, she asked for the governor, even if no once Kadi Ebiakene Bebe form as Amalam. She asked for the governor's help. Jukwa governor for Jukwa nwunye governor Sibiko. Si melody Yagwadi Kemelo Papo Mazi Ebele. Kita ndị dibịa niile nọ n'Okija apụtago sị ka ha mee gịnị ka ha gwakwuo gọọmenti okwu si biko si meele Kehit ebele anyị werekwa ohere a wee na-ekwukwasị ndị Igbo si mee the investigation ọ bụ na ya carry out the judgment si karịa ya, but we will not support injustice for one and leave the rest. Injustice to one is an injustice to all. Justice for one is justice for all. To shame to all the bloggers akwa metelo mamba na na-asị ka hapụ akwa, knowing fully well that na ha nche niile are held there because of one or two things that has to do with them. Shame to all of you because unu ada atụ egwu Chukwu. Shame to all of you because unu megene unu anara ekwu eziokwu. Shame to all of you because we people have embraced evil instead of truth. Shame to all of you. So na enu kuno fu ihe ndị dibịa Okija sikwa wee na-ayọ gọọmenti maka ka eme gịnị ka aka hapụrụ ha nwanne ha nwoke bụ Kehit ka ọ dịkwa na mgbe ọzọ ụmụnna m. Ọnịna enya nọnụ Okija nọnụ ihe nọ ihe a bụ ndị ọdịnala Okija Traditional Association ọdịnala Okija ọha nọ were sị ka anyị yọọ ayịyọ ka anyị yọọ oyibo ayịyọ mana anyị ga-ebu ụzọ nyechadụ n'ụwa egwu ọgbatụrụ enyi tori anyị egwu Okija egwu a anyị na-agụ ihe a bụ egwu ụmụ mmadụ gọ na-agụrụ mmanwụ ma mmanwụ jide obodo o ji eri ya ka anyị ga-agụ maka ihe a na ọdụ ka mmanwụ riri mmadụ ka anyị gụbanụ yọba na ahịhịa n'ọhịa ka Okija zuru nga do mmụọ do mmụọ do do mmụọ do do mmụọ do do mmụọ eri na mmụọ eri na eri na do mmụọ eri na ana nwe eri mmadụ eri ana nwe eri mmadụ eri ana nwe ere mmadụ ire obodo ka anyị na-eme ire obodo okwu na-azụ mmụọ ghara Soludo ghara Kenneth ghara Anambra ghara ndị ọkaiwu ghara ana nwere mmadụ eri ana nwere mmadụ eri ire obodo ka anyị na-ebe ire obodo okwu na-azụ mmụọ ghara mmụọ eri na otu ọha na nso otu ọha na nso otu ọha na nso otu ọha na nso ire obodo okwu na-azụ mmụọ ghara
kwenu ekpere anyị na-ekpe n'aba n'ikuku and onye anyị na-ayọ ayịyọ bụ nwa Mgbafọ Charles Chukwuma Soludo Excellency. Anyị na-ayọ gị ayịyọ ndị nzukọ nọrọ ihe a na-ayọ gị bụ ndị ọdịnala Okija na-ayọ gị n'isi onye a na-akpọ Ekene Igbo Ekweze nke eji eke hit wee mara. Anyị na-ayọ gị nwa Mgbafọ, anyị na-ayọ gị si gị doo n'osikwa anụghị n'aka. Ọ bụ ọnụ mmiri afọ nwata n'ọnụ ka eji azụ ya agba. Ihe ahụ ị na-ekpekwanụ bụ ihe nụrụ mmadụ ebe ọnụ ya du iru eje kpụrụ ya ekeghị ite edebe ha ọnụ ya du ohi o kwutere n'ọnụ ka unu jiri je kpụrụ ya maka nke mmadụ na-eme ọpụta ọtụ na ya na-egbu onye a na-eme nke a ma ọdịnala Okija afụbeghị onye o gburu. Ọ bụ eziokwu anyị bụ ọdịnala Okija afụbeghị onye o gburu onye otu anyị ka ọ bụ onye ọdịnala Okija ọ nọ n'otu anyị ya bụ ihe mee kemgbe ya agbasị nkịtị mana taa ka anyị si ka anyị yọọ gị ayịyọ na ọ bụ na agwụ Chineke na-anayọ Chukwu ayịyọ. Nwa Mgbafọ Charles Chukwuma Soludo Excellency ndị ọdịnala Okija gbakọtara aka wee sị gị doo n'ikpe amaghị ngị gbaghara. Ọ na-eme were aka n'itie nwata ihe were aka ebedọbụnata ya ewere aka n'itie nwata ya sị nwa imeta ya ewere aka edọbụnata ya si abaa n'ụlọ ma nke mezikwana ntu ọzọ ịdọ na anụ ha aka na ntị doo nunu gbaghara anụ ha na mmehie adịghị na mgbaghara anaghị adị nke egosikwakwuna na onye ọgụ ihe dibịa dịkwanụ ọ bụ na agụ nke nwa bụ nwa Mgbafọ mana dibịa dị maka afụba mbọsị ijiri bụ n'ụkpọkọsị dibịa mana ọ bụ ndị ahụ ya amaghị emenụ jụọ ọnụ ha na-ekwutesiri onwe ha nsogbu ọha ka ijiri na-akpụkọ mana ọdịnala Okija si gị too n'ohi o kwuru n'ọnụ ka o were na-eriju afọ na ọ bụrụ na ya afụgwuna mgbe ekeghị iti atụ na ogburu mmadụ mee nke a na ya ha ya ayọ n'isi ya gbaghara anụ ikpere anyị dị n'ala si gị hapụ ya doo gbaghara. Anyị na-agbakwa nwanne anyị nwoke maka mkpụrụ akwụkwọ na-eje ije mana obi ikuku na-enyere ya aka ọ nere bụ dike kere eti eme aka anyị ọchịagha ike Okija jiri biri nga ọbụla ị nọ kere eti eme aka anyị a na-ama n'ịnọ ọ bụrụkwa mgbe mba zuru ju chiri amakwa n'ịnọ ọka nke bụ gịrị nwa anaghị ezo ezo n'ahịa oke osisi ka ị bụ ijekwa nanụ ọka mbọsị a ka gị na Chukwuma Soludo rụba ọrụ afụnanụ ka obodo dị obodo adịzienu mmanụ obodo dị mmanụ ka ọ bụ na-asị nwee obodo dị mma ịnọ ọka mana udegwu nọ n'Okija na-ede ịnọ n'Okija na-ede maka idozichara n'Okija wee jebezie ọka onye mekwa nọ ekwe akpọ ọgha akpọkwa gị si gị anya gị bụ ọkọ na-agbakwa nị anya uhie akọkwụ n'agụ gị na-enekwa Okija anya nke ọbụla ị na-enekwa ya anyị yọrọ ọgụ si gị too n'ihe abụkwanụ nwanne meju anaghị eri obi too nwanne nwoke ahụ bụ ekeghị iti ịmụ ya ịma nwa Okija ọbụla mụrụ ka onye si eme mana ọ bụ ka ihe esizi ya jepụta gbaba osi adị n'ike bụ ihe nyere gị anyị ma nke mana ayọrọ nke mụrụ ekwentị ahụ isi eme ka ị gwakwa gọvanọ anyị Excellency okwu ka hapụ na ekeghị iti na ejima mụtara ya na agụụ na-egbuzini ya ọmụba gbụrụ nzọ onye isi ọdịnala na-ayọ ọgụ si na ekeghị iti nwunye ya mụrụ ejima onwezi anụ ihe ọnọdụ bụ abịa na-ekugharị nwa na-eje na-ayọzi ihe ayọ dozie nunu dike onye ya ayọ onye ya ayọkwa na onye biko ndị ọka iwu niile ndị niile ihe a ekeghị iti Emeka Igbo Ekweze mmiri na-ewu iwo anyị so unu gbaghara ya Ekene Igbo Ekweze ndị ọ na-ewu iwo gbaghara ụfọdụ ka a na-atabacha afọ a na ntị ọ bụrụ onye ihe ọjọọ nata ọchegharịa omebe ezigbo ihe maka o nwere ndị Chukwu dere na ha ga-adị na-eme omenala ahụ omenala ahụ bụ ihe dịbara gbuo ma ha pụtazie werezi ịgharaka ije tii ya ọ na-emebisizi obodo ọ ya ka unu bịara ka unu hapụsizie ata n'ime ọka mana ana m ayọ unu si unu biko na unu emeela
unu rụrụ ọrụ na anyị fụrụ ya n'anya ọ dịrị na Okija fụkwara ya n'anya na-ekene unu anyị na-ekpe ekpere anyị na-etinye unu n'ekpere mana ọ bụ nke a bụzi ihe juziri mmiri juziri ya bụ ihe mbụrụ ọnụ anyị na-ayụzi n'isi ekehiti sigo biko dịka a na-agbara izu onye akpachara nwekwa n'isi akpa anyị akpọọna Charles Chukwuma Soludo nwa Mgbafọ esere ntị yọọ ya ayịyọ mana ọ ga-ajụ gị ese sị gị fụkwara ihe ndebe unu na-eme fụkwara ayịyọ ndebe unu na-ayọ gịnị ka ị kwuru doo nunu n'ọkwanụ gị bụ nna anyị ukwu kwụrụkwana anyị n'azụ na ụnụ a na-adaba ghara uko dike ụnụ a na-adabakwa ghara uko ka iso tinye aka na ayịyọ anyị ya ka e nyere ekehiti aka si hapụ ya doo si dọọ ya aka na ntị ihe ahụ o jiri ọnụ ya kwute ka o were bụ na o nwere ego ka o were bụ na ego ohiri nne ọ ya ka o ji daba n'ọnwụnwa ọ bụ na ekehiti bụ onye na-egbu mmadụ na anyị fụgwuna nga o gburu mmadụ ọdịnala Okija aya ha nọkpe na ekpere ọ bụ na ọ na-egbu mmadụ anyị esoro ma anyị ya hapụtanata nga ahụ iyi ayọ ka e were hapụ ya mana anyị dochiri anya kemgbe e siri jide ya anyị achọbeghị ikwu okwu anyị na-amụ isisi maka mmadụ nkịtị na-eme investigeshọn oyibo na-eme investigeshọn n'agbanyeghị anyị bụ nwanne ya mana anyị nyere anya na nenechi ihe niile ọ were bụrụ na ọ bụ okwu ka mmadụ kwuo ka o were nwuo mmadụ ka o were tọọ ụtọ ka ọrụ were bịa ya ka mmadụ eji adabazi n'ọnwa anyị were si biko gbaghara na anyị bụ ndị Okija ụmụnne na-abụ ego tara ahụ obi hụsi egwu gbagharanụ ụmụ nwaanyị ndị eze nwaanyị anyị janụ ka ofu Soludo n'ịdaghị mma onye Chimereze na mmadụ abụghị na ya mbụ onye Chimereze na mmadụ abụghị na ya oyoyo Soludo n'ịdaghị mma Soludo n'ịdaghị mma onye Chimereze na mmadụ abụghị na ya onye Chimereze na mmadụ abụghị na ya oyoyo n'ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ onye anyị na-akpọ n'okwu bụ onye mmụọ ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ na ndị anyị na-akpọ n'afa bụ ndị mmụọ onye anyị na-achụrụ aja onye anyị na-achụrụ aja onye anyị na-achụrụ aja onye anyị na-achụrụ aja chi anyị na-achụrụ aja onye n'Okija enyinu onye n'Okija enyi kwenu anyị na-emechi ekpere anyị n'ụbọchị taa anyị anaghị agbakwa mba ayọ ka anyị na-ayọ ụnụ anyị were na-emechi ekpere wee bido aka n'ala bido okwu n'ala si na ala ga-agbara anyị osigharị Chukwu gbara anyị osigharị na gbara anyị osigharị Chukwu ọ bụrụ na ihe a na anyị bara ya na ọ bụ ka anyị nụba ọgụ Chukwu anya ha bịa anyị na-ayọ ayịyọ maka ndị nọ nga ahụ bụ mmadụ ibe anyị bụrụkwanụ ndị nke anyị iche agbanyeghị ọ bụgodu na ha abụghị ndị nke anyị na dịka a na-agbara izu ke na-etieme aka anyị bụ ndị nke anyị iche adịnọma na ọdịnala anọ anyị were na-ayọgụ resi unu biko mmụọ nwe ana biko bata unu n'obi chikere anyị bata unu n'obi ka unu mara na ọ bụ ayịyọ ka anyị na-ayọ na ọ bụ ha mba ka anyị na-abara unu mana anyị so ọdịna nga ọbụla ekene Igbo Ekweze siri mejọ mmụọ nwe ana biko gbagharị mmụọ gbagharị mmiri gbagharị enu gbagharị Chukwu biko o mejọrọ mmadụ na-eji ọnụ ya kwụtụ ihe o jiri je nga mmadụ na-eji ọnụ ya kwụtụ ihe ejiri gbu ya mmadụ na-ejikwa ọnụ kwụtụ ihe o jiri baa uru mana ụbọchị nke taa Chukwu o jiziri ọnụ ya kwụtụ ihe o jiri nọdị n'afụfụ Chineke ọ ya ka anyị si gbagharị Chukwu gbagharị ọdịna nga ọbụla o siri mejọ Chukwu gbagharị agwụ gbagharị agwụ nsị Okija gbagharị agwụ ụmụọfọ gbagharị ụra asị Okija biko gbagharị aka agbanwe ụra asị gbagharị ya ana biko gbagharị Chukwu anyị were na-ayọkwa gị ayịyọ nekwa ụmụnne anyị a ndị nọsị ọrụ oyibo ị ga-eduhie ị ga-eche ha kedu etieme aka anyị ịbụ osisi pụtara ife anaghị ekpu ụgbọ ịbụ osisi wuchiri ụzọ na-eri ube mma ahụ ya ị na-erikwe na o nweghị ube mma ahụ ga-eme gị ọ ji adịrịghị na mma masị gị biko
n'imeju anaghị egbu obi ayụ anyị ruo ogo ntị anyị bidoro aka n'ala gosi na anyị bụ nwa amụrụ n'ala anyị agaghị emegide mmadụ ihe anyị ma baịpụta ikwuo nke bụ eziokwu anyị fụrụ ihe a ọ bụrụ ya gbụrụ anyị gharị anyị ewure nọ ike mgbe na-ene anya chukwu anyị apụtara sị ka anyị kwuo okwu maka ihe ayụyọ chukwu ị ga-anụrụ ayụyọ anyị ndị anyị na-ayọkwa na aja ga-anụrụ ayụyọ anyị n'ezie ka anyị si nọị n'iche n'iche chukwu ntụ aka mba anyị dị n'ofu n'ofu ihu anyị dị n'iche n'iche chi ahụ ka anyị ga-egburu anyị mkpa chukwu anyị ya ajụ n'isi nwanne anyị nwoke bụ ekeghị iti chukwu ọhịa ete aka anyị ga-enwe ọnụ amụ ṅụrụ ya si na ahapụ na nwanne anyị nwoke adị ndị na-arụrụ anyị ọrụ chaa chukwu ma Soludo nwoke ga-afụghị n'anya nga ahụ na nwaanyị ga-afụghị n'anya chukwu anyị kwuru ma kpeta na ntu anyị si kwu ka ọ ga-adị ụrụ achọ Okija ọ bụkwa ntu anyị si kwu ka ọ ga-eme chukwu ọ bụkwa ofe ọ bụkwa ohio